Igbo Bibo ekene m unu nke onye chiri ya zere. Aka m bụkwa Nwaada Frankenest Ezenwaka, ezigbote ada bara oku n'obi. Ada na-asọ ada nwa onye ọgaranya. Ada mụrụ na mma nwa were. Ịghọrago ife m chọrọ ịjụ bụ ụmụ nwoke ndị a na-abụ ndị ọyị ha nwoke lụchaa unu, ọ sị ya ka ọ bịa were flat ebe a bi. Ọ ife ka ịma ọkọ na ọkachi gị si wee ke gị. Ọ ife ka ịma ọkọ na ọkachi gị si wee ke gị. Ọ na ịma ha na ije biri na nke ọyị nwoke na ọya ebute mkparị. Ọ bụgodị na gị na ọyị nwoke ahụ enweghị okwu, ọkwa ọ na-anụ nwaanyị, ị na-anụ nwaanyị. Ịma ha na ụmụ nwaanyị na cause problem, ụmụ nwaanyị na cause cancel. Ịma ha na ọya ebute okwu. Ịma ha na ụtọ ọ bụ ntọwajenu. Na ị chọrọ ibi na nke ọyị nwoke nwekwa na ihe o mere, o nwee ihe o mere. Ụtọ bụ ntọwajenu. Ụtọ na-aka mma na ntọwajenu. Inwee ugwu maka mkparị. Oke mbikọsị ọnụ mkpọkọsị ike ha na-ebute mkparị. Ije biri ebe ahụ, one day nwunye gị na nwunye onye ahụ ya asị. Asị ha na unu na-edoti compound, asị na unu na-eme nka, asị na unu na-eme nka, asị na na-eme nke ọzọ. Ọ dị mma. Nwanne ọyị gị nwoke lụchaa unu na-ele ikike. Isi achọtara gị unu n'ebe dịketara bee. Dama ije bi na bee. Ọ na-ebute mkparị. Yeso, ọ na-ebute esemokwu. Unu esemokwu na-ekwesịghị iso because ibi na nke. Ọ dị mma. Ọ dị mma ọyị gị nwoke lụchaa unu ejezi na-eje bi na nke. Yes, ejezi na-eje bi na nke. Ụtọ na-adị mma na ntọwajenu ka i wee nwee ugwu. Ka ụtọ unu wee last ya because ibiri ha na nke ya, unu ga-eseriri one day. Unu ga-eseriri, yọsọkwa ya dị ka unu ga-eseriri okwu. Ọ bụ na ọ bụghị gị na ya nwere okwu, nwunye gị na nwunye enwe okwu. So ọ dị mma. Ọ dị mma. Ịla ikike esi achọta gị unu na side ebe nke. Unu ebikọsịzi na ọya kpọ mmanụ ji na ọya nwoke ji wee bọtụ sewasị onwe ha ahụ. Nwunye onye asịkwa esi ịgbarụ nkịtị. Ekwe nọ mgbe ọ na-akparị ya. Ọgụshọ wee bọtụ wee bewasị onwe ha ahụ. So ha adị mma, ụtọ na-adị mma na ntọwajenu. Ọ na-adị mma na ntọwajenu. Mụ nwa abaghị hụkwa idea ịlụchakwa unu onye be unu bịa biri na ya. I don't like it. Ọ na-ebutekwu mkparị too. Ikwubọsị ha n'ohe onye be anyị ka ọ bụ. Onye nyezi gị nsọpụrụ dịrị gị. So ekwe nna nke ahụ. Ịlụchi unu ka onye nke gị, onye obodo unu bịa biri na ya. Ya chọọ unu kama ya bikete gị nso ma ya ebina na nke gị. Ọ bụ na o nweghị ego, nye ego wee mezuo ya. Ka ọkwụ nso wee lakichazi onwe unu nke na n'ọnụ ya na-afụkọrịta onwe unu. Chọọ ego wee mezuo ya unu dama ịbịa biri na nke gị. Ọ na-ebute mkparị, ọ na-ebute nnukwu esemokwu. Ịghọtago? Ka ọ dịnụ. Aka m bụkwa Nwaada Frankenest Ezenwaka, ezigbote ada bara oku n'obi. Ada na nsọ. Ada nwa onye ọgaranya. Nwa mụrụ na mma, nwa wele. Ka ọ dịnụ.